Ndabaga ya mana ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesa anya, kedu kwanụ ka mbazi si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Cherekwa, ekwentị adakwana, tụpụkwana onwe gị. Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ na anaghị aga nke ọma, nwee ndị na ọ bụ mgbe nta ya bụ ihe eji ọkụ ga-ajụ oyi. Afọ mbụ ọmalịcha ala Igbo, ịma na ya ọmalịcha ala Igbo bụ ezigbote onye onye ime obodo. Tata naanị mụ na nna m bi ebi n'ụlọ, mana ụbọchị nke tata ụmụnne m na-anata, ha na-anata maka emume ekeresimesi. Obi bụ nsọ aṅụrị, nke bụ eziokwu, obi bụ nsọ aṅụrị na ha na-anata. Ee, eleghị anya mfu ndị mụ na ha ga na-ekwukọrịta okwu, ịghọta ekwukọrịtakwa egwu, nsogbu adị m ka ya emesi fụkwa ha. Mana m na-aga afịa ka m gagote ihe m ga-eji siere ha ezigbote ofe ọra, ịghọta. Ee, nna abụọ ya. One hour later. One day later. That's Nana. Okay. Oh. Nnabata ezinụlọ gị. Ee, ee, o mechetekwa ya bịakwa uru. Anyị erugo ebe ahụ. Amerịka bụrụ obodo nche. Amerịka bụrụ onye nche na-abịa. Ọsịsọ Amerịka n'ọbọla bụrụ. Ebe ka ile n'ịtụ ego. Ọtụtụ nwa dị ka Ndị mmụọ, ndị mmụọ. Udo. Ololololo. Ndị mmụọ, ndị mmụọ, ndị mmụọ, ndị mmụọ, ndị mmụọ, ndị mmụọ, ndị mmụọ. Ndị mmụọ. Hai. Ndị mmụọ. Fade. Abịa abịa mepee ya. Abịa abịa abịa. Ya. Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esonyekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.